Our dear governor, continue to compare you. You've done hotels, you've done amazing works in Enugu. Young people are dying of hunger. I'm sure you are going to see this video. You were apart from being governor of Enugu State, you are one of the richest men in Igbo land. Governor, you can be seen by your excellency. I want you to come to UNAC one day uninvited. No only number to see what can you do with 1 million here. Maybe I'm more than 1,000, your excellency. If I can do this, now, the 1 million people will change in your excellency. Thank you very much. You know we are supporting you to re-elect. We are going to remain governor till 2031, but we are demanding that you empower these young people. Some of them are going through a lot. If you are going through a lot here, make some noise. You can see. Even the energy camera is going through a lot. Your excellency. Thank you very much. Look at them. I wish I have money. You can imagine 1 million, 1 million, 1 million, 1 million. You change their life forever. Somebody a politician make ego. Wait, I'm talking. Now you much the Savannah Bank. The Savannah Bank in the front. Man, go somebody party from Savannah Bank. Is it not bad? Our governor, your excellency, come here uninvited. Go around uninvited. That's why your governor. Oh, go Obama and Chair America on the mirror. Ono kato yi plain trouser yi long shirt for the Mama President of the United States. You can imagine when people come back from how are you? And I call they change your handshake. You are governor of Enugu State coming to you. Come. It will make you believe that you can be whatever you want to if you can shake hands with the governor of Enugu State. Your excellency, because I already I need help and they want me. You can't name me later that I can. Young men, I can't tell you now 1.1 million. They go for 1 million. Malachi, thank you. If you are going through a lot, make some noise. No, come on, Carol. Give them 3.
So my name is Nimi Denyefa Silvio from Business Management, second year. And I must say I'm actually impressed. Like, it's a nice thing what this man is doing here. It's a good thing. I think that a lot of people should emulate what he's doing, and if a lot of people can do what he's doing, like the society itself will be better. So I really appreciate what he's doing. Like, I really appreciate. Hello, good day. My name is Enenta Collins and I'm in the accounting department. I can say that what this man is doing here is actually amazing. And this is my first question. But I would say, like, if other people can emulate what this man is doing, it's actually good. I'm from from the business management department. So if one night okay, Emmanuel Oko, keji Okwuluora, ndị Igbo wee malụ. Ifo melu n'ụlọ akwụkwọ anyị taa amaka. Ọ mara mma. Obi jupụtara m sọ anwụrị. Maka na ihe o mere anyị dị mma. Ọ ihe obi anwụrị nyere ụmụ akwụkwọ niile na University of Nigeria Enugu campus. And ihe nwere gwa ndị mmadụ. Ọ bụrụ na ị nwere obi eji enye ndị mmadụ. Maka na onye mere ihe ọma ama nchefunata ya imere ya. So ọgwụgwụ kwa ha m n'ọnụ. Obi jupụtara m anwụrị. And this is my first time seeing him live. I'm happy. Abụ m onye gara akwụkwọ n'Enugu a, ndị agagharịgo m na mpaghara ala Igbo niile fụ ihe isi ike ụmụ akwụkwọ na-efesi. Orika wish na m ga-egbo mkpa ha niile, mana ka anyị bidogodi na nni. Asị m na m ma ga na ụlọ akwụkwọ niile, mahadum niile nwere n'ala Igbo. And anyị ga-enye ụmụ akwụkwọ nri ụtụtụ, nri ehihie na nri abalị. Erisigo breakfast nke ehihie ka a na-eri, ndị nke abalị dị n'ọkụ. Egburu m ofu efi. So ife a bụ ife ngabiga. Ala chọọ m ka ha gabiga ya. Abịa m ime encourage, and some of them m ga-akwụkwọ ahụ ụgwọ akwụkwọ. M ga-eme ya bụrụ sọ iri na a ga-akwụ some of them ụgwọ akwụkwọ. Ndị Chineke na-agọzi m na-aga, m ga-eme na-agakwa. Aside from inye ụmụaka ọgwụ, anọ m na inye ha anọ m ịchọ school. Yes, m ga-eme ya. Mmadụ onye ka ịmapụta ịchọ inye school? Achọrọ m for kịta, ama m na enwe ndị ga-afụ ya mma chọọ ịkwụrụ sọ m. Enyi m nwoke na-atụ basketbọọlụ na UK si na ọ chọọ ịkwụrụ mmadụ ịtọ, mụnwa ga-akwụrụ mmadụ 10 tata. Ana m emebu without ikpe occasion. Ana m abịa randomly kwụọrọ mmadụ one m ga-akwụ. So mana nsizi ka enye family to motivate them, ọ ya bụ ha gaa n'ogo dị elu ka ha laghachitakwa mere ndị na-esote ha, ka m ji mee ya mme tata. Mba, ọ ka o si wee, ọ bụrụ na m nwere ego mma akwụrụ onye ọbụla nọ na skuul a. Mma akwụrụ onye ọbụla, mana mma ahọrọ mmadụ 10 ahọrọ, Chineke ya tụzi ime aka. Oge m ga-enwe ego bụ mbịa nje na fakọlti ọbụla kwụọ ya, enyezi onye ọbụla risit onye na-esi eme. Mana ife anyị gba abụchi oge ọdụ ndị ọ kwụrụ ego si na Chineke ma nke ka mma. Ọ bụrụ na ha sọpọtụ ma ga-anọkwa n'ebe a. For you to enter here, ị ga-agwa ndị nwe ụlọ akwụkwọ ndị si na ị na-abịa nabata gị. Ewepụ ya mmadụ abata nwe ebe a na ọ na-eme ihe a na-eme onye ọsọ mbụrụ. Thank you.